I will go come also. If you are Unugana, we are now here. Anyways, actually, we go. We should buy no evil. I will put in the AWA. Anambra State. After you got 1 year in October. Well, I have a term that the Anambra State will Anyanwu Tutu. So as a queen, Anyanwu Tutu. So Anyanwu Tutu. As a queen of Anambra State, Anameba Imelora Makonya Obuna. Wow, name Makano because thank you. Hey. Oh dear, hey! Ndewo no, aha m bụ Makochukwu. N'ụbọchị taa, anyị na-emume Iriji. Onye nọ n'akụkụ m bụ Ijele nwanyị. Ijele nwanyị. Nne ị makasị taa, na-eni ka isi ashine. So nwere ajụjụ achọrọ m ịjụ gị. Mana ajụjụ a bụ, kedu omenala kacha amasị gị igosi n'emume a? Igba egwu ụmụ nwanyị. Ihe dị n'igba egwu na-atọ m wee ọ na-amasị m ọfụma. Anaghị agbakwana ya, anyị kwadoro egwu ya wee onye eji akpọ m Ijele nwanyị. Exactly, na nnukwu ya ọ na-agba egwu ya, ikwu ya n'ọgbọ ya. Nne daalụ. Thank you. Ana m ayụ na ayọ nọ biko nọrọ n'ebe a. Ka ndị ọzọ na-ekekọ, ka ndị ọzọ na-ekekọ ihe a na-eme.
Daalụ Norinne. 2 minutes to go. I na-ekene ndị Anambra women. Unu anwaka. Unu mara ebe unu si apụ. Unu ga-efe aka n'elu. Unu na-apụ, unu ga-efe aka n'elu. Unu ji ya. Daalụ nọ. Biko kedu ndị na-atụtụ ego ndị Anambra? Ọ bụrụ na unu atụtụpụrụ. Ndị ọzọ ga-abata ga-atụtụ ego a niile. Daalụ nọ, tụtụọ na ego unu. Biko tụtụọ na ego unu, ọ bụkwa na ebe unu. Anyị atụtụọ n'onwe anyị.